enwere young girls na-akwụ n'ezi today ọ bụrụ na ha chọrọ ikwu n'ezi mana majority of them ejuo ha sị nọ inyere family ha aka. Majority of them has now become lazy. Inyegodu ha ọrụ echeke ego na-aya enweta night iso nwoke ọ bara n'ụlọ. Ihe anyị na-achọ ịkụzi ndị mmadụ bụ na ndị na-edughị eje enye gị ego ihe enweta nwa ego etu ahụ ha si enye gị. So we empower young people do committed but you will pass through our volunteer services. Anyị afụ na ịdị serious ọ bụrụ ije mepelu mmadụ shop ebe a na-eme fashion ma ọ bụ ebe a na-eshi nri echi ọkpọchie nsoro nwoke jebe. Ndị anyị na-efocus inyere aka bụ widows, widowers and orphans. Mana Chineke sị anyị tinyezie ndị a na-akpọ disadvantaged or less privileged youths. We help people who really need help. Mgbe ndụpụrụ mmadụ obodo oyibo nsị anyị mụ na emere agreement akwụrụ m gị ụgwọ masters iji bịa here. Asọrọ ngụ kwụọ the interest kwụọ that capital eji kpọta gị. Ọsọ m na ya ara akwụ ya na m chọọ m mebie akwụkwọ ya ya nawala onwe I've got nothing to. Anyị nọ na mmata enwere m nwoke ọma ịchọrọ ịma nwoke ọma chọrọ iji onyinye Chineke nyere ya wee na-akwado ọganiru na ọdịmma ndị Igbo niile ebe niile fanọ mana ndị nọ n'ụlọ mana ndị nọ n'ezi. Achọrọ m ka mme gị introduce to Dr. Frederick. Ị ga-achọ ịmata Dr. Frederick. Dr. Frederick bụ a man who has invested a lot of his time and his life's work in charity, both here and abroad. He is the founder of Ogemek Charity Foundation. I will not reveal the whole thing to you. I want you to get to know him for yourself. He is widely educated. He will tell you all of his accolades, all his asambudo, one or two questions about himself and about the Ogemek Charity Foundation. Dr. Frederick, you are welcome. Ndewo. Ndewo. Kekime. Arodo anyị. Like kwaliba anyị ka ịbịa. Ai, obodo anyị mụ n'ebe anọ. Daalụ sir. Thank you. Afa gị bụ Dr. Frederick Chukwuemeka Iluegbune. Can you tell us more about yourself? Ava m bụ Dr. Chukwuemeka Frederick Ilegbune. Amụrụ m na Nsukka na 1971. Mana abụ m onye Awka, onye ụmụzọcha Awka, Anambra State. Anọ m ejego m mba niile ịlụ ọlụ Chineke. Yes, etu Chineke. Maka mgbe m nyefuru ndụ m n'aka Chineke, ihe m gwara ya bụ na achọrọ m ije mba ụwa niile. And achọrọ m ịlụrụ gị ọlụ. That was 1998. Yes, I joined Seventh-Day Adventist Church na Lagos. Mana amụ m as a Catholic. So mgbe iwe izi your Chineke si na achọrọ m ịlụrụ gị ọlụ and ebu m n'obi nọ n'ala Igbo ka m alụ ọlụ. Mana ọlụ m alụ n'ala Igbo ya ezu mba ụwa niile. Mana a sị na a na-ama mma n'ụlọ wee fụwa n'ezi. M bido n'Egypt. Mgbe m na-eji Egypt eche m ma na enwere ndị ụka dị n'ọsọsọ ndị Muslim bụ nọ dị. Nsi Chineke ya zije m n'Egypt ka m je lụọ ọlụ. So mgbe m jeziri n'Egypt ka m fụrụ o nwere ebe m nọ na-alụrụ ndị ụka anyị ọlụ a na-akpọ Matara. And this Matara bụ a train station bụkwa something like a city na Egypt. Wee jụwazie na-ese kedu asị na ibe abụrụ na-aba ndị Muslim ya abụ amara m ebe dị ochi njụwazie kedu onye na-emele ebe after asị na onye Amerịka nwaanyị bịala ịlụ ọlụ inyere ndị mmadụ aka ndị ogbenye aka. So nwesa ebe ọ bụ na and up to today a na-elotie ebe nwaanyị a nọkwa bụ ebe mgbe Joseph na Mary gbara ọsọ a na-achọ igbu Jizọs ebe Jizọs nọ mgbe o jere Egypt. Ije today ya afịa ma ketụlụ eji wee arụ m ihe niile cannot today. Yes. Ị na-ada out Bible iji efe ya. So ebe ahụ ka m nọ wee bido ọlụ Chineke. Wee sị na ọ bara ụlọ ị na-agbasa ozi ọma na ihe ka mma bụ ibi ozi ọma ebi. Maka na ihe anyị na-eme today bụ ịgbasa abịa sị ka eje gbasa ị nidiri ịgbasa ozi ọma ị nidiri ozi ọma ịhụrụ a na-ede edewe ihe ndị mmadụ mere. So onye ọbụla Chineke kpọtalụ o sị gị jee ede ozi ọma nke ka mmadụ gụọ ọnya wee kwenye n'aka n'ime Chineke. So etu ahụ ka m si wee bido wee fụ na inyelu ndị ogbenye aka na-ekwukeri karịa ikwu okwu ọnụ.
and inyekwele ndị ogbenye aka ị na-enyere ha aka n'udo abụrụ ka onwe ihe ka ọ ka asị gị thank you. Maka na asị m ka m jụọ gị, first of all, ọ dị ka ekpere ikpelu Chineke ọ zara gị ya sị na Chineke zara ya ekpere. I don't pray to God, I speak to God. Nke a kịta mana isi na enwere Ya ka nna wa that time I was talking to him, I wasn't praying. I talked to God. Ekpere ihu anyị na-ekpe bụ as a father and son talks to, or as a daughter and father talk to. So anakwa m na nke a na-abụ emechi anya eme ihe akọrọ ihe ọzọ je mma agwa ihe m niile. Nke na-adị atụba m n'ọnụ maka na oge ụfọdụ ụka na-agbaba m azụ mana nke na-adụba m ọ dị ka na-ayọ ayịyọ too much ma na-ekpenyebe. Onye ka nna gwa na ụwa nọ nke m na-ekwu bụ before ị na-ayọ Chineke ihe ọmagolo ihe ihe. Onye ka nna gwa na mgbe a nyere nyefere ndụ m n'aka ya. Asị m ya na ihe m chọrọ ka imeelu m. Like one of the things Chineke mere m ji ọ bụrụ ihe dị na Bible ka m ji believe na Chineke mgbe m nyefere ndụ m n'aka Chineke si ga ekwere m ịkwụsị ọkwa ịsụga na anwụ anwụ ikpechi enu kpechi a na ṅụrị ya jere. So mfụza ndị anyị na ha nọ n'ụlọ ụka ha mfụ ha na-ezolu ha na achọrọ m ka afọ na nna aṅụ siga. So ofu ụbọchị wee zolu ndị okenye nọ n'ụlọ ụka anyị ka afọ na ma ịma ka mfụ ha ka ha na-abịa. So mgbe nzolu every time ha na-agafe nzolu ha nnọkọta one day ofu ihe gwa m na ọkwa ndị a afọrọ mana m na-enye anya n'elu onye nọ n'elu kedu etu m si zolu ya na m na-ekpelu mmadụ na ọrụ Chukwu ka m na-ekpelu. So mbọchị ahụ ka m nọsi Chineke oke ọ bụ na ịfụ m ịmagolu na m chọrọ ịkwụsị ha mana ike aka m mara akwụsị nwunye nsị a na ịkwụsị m ihe a believe onye ha niile ede na akwụkwọ nsọ bụ eziokwu na ọgwụ ihe ya emedo m to prove na ebe Chineke kele ụwa. From that day m kwuru ihe a nya amadụ m olu na mgbede m hụ onye na-aṅụ siga ọ na-agba na-achọ ịrụ m. So na-agbazili ọsọ agbalụ. Ya na inwelu personal experience. Yes na onye bụ gospel. Onye bụ gospel. Now that you have been inspired to start Ogemek Foundation, kọwatala anyị kedu ebe channel kedu ndị na-enyere aka with Ogemek. Okay. Ogemek stands for Oge na Emeka. Ogemek. Okay. So mgbe m jele na Egypt si eje Philippines wee nweta scholarship ije mee Christian Muslim relation na UK from Andrews University na Michigan. So mgbe ahụ ka m nọzi gụchaa that 1 year certificate program Christian Muslim relation wee bizie interest ebe m mego missionary work ka m jezie bụrụ onye ụkọchukwu bụrụ pastor. So ebe ahụ ka m nọzi mee theology. So mgbe m mechiri my theology Bachelor of Divinity na 2010 wee sị na nnidile no m mechiri na 2008 mee 2 years master pastoral studies. So eme my masters in theology but pastoral etu esi enedo ndị mmadụ anyị. So mgbe ahụ ka m si kedu ihe m ede na my dissertation mgbe ahụ ka m meet James 1:27 ebe ụka si na ụka na-atụ Chukwu n'anya bụ inedo orphan na widows anya and ga-emekwe n'ihe etu ndụ mba ụwa si eme. That text divided into two. Pure and undefiled religion before that pleases God the Father is looking after the orphans and widow and being unspotted from the world. Being unspotted. Yes. A lot of things I na-eme nwere ihe dị iche na anyị na ndị mba ụwa. Ya ka na Weaving Foundation a na-eme. People na-eme to get money. People na-eme to get publicity. Onye chọrọ ịchị achịchị today ya bido tata nyebe echi ọsọba na ya na-enyere onye aka Chineke anara iwe nke ahụ. Okay, nke ụka bụ charity. Nke ndị ụwa bụ philanthropy. Wa o nwekwara ya ka nna gwa na anyị na-confuse onwe anyị. Chukwu sị na James sị gị that you will not do things the way the worldly people do it. Because if you're doing foundation or doing charity and expecting people to thank you and clap for you, taking the publicity. Mgbe m bidoro ihe a n'Awka, even agwa my manager, agwakwana ha onye na-eme ihe. Ịgwakwara ahụ onye na-eme ihe I will stop. Na Chineke sị m emekwana ka ndị mmadụ mere. Until ndị mmadụ asị na ha yazi ewe ihe na-eme until ha mara onye na-eme na ha na-enyere ha aka ha mara onye na-enye ha aka na ha chọrọ ịma onye na-enyere ha aka. Ịma na Igbo na-atụ ilu a na-asị na ekene onye abacha asọ ọgwọwakwa ọzọ o tiezie ya some metals. Ị na-asị na ndị chọrọ isi thank you to onye a na-eme ife niile ịchọ ka ha sị thank you. Okay. Thank you ọ dị njọ. Ọ dịrọ njọ.
even Chineke anyị na-eme anyị na-ekene nien akwa sị na ikene na nke o mere ọmụ ọzọ asịrị m etu nọ now ma ikenere m ikene m masị gị thank you ọ na-atọ ụtọ etu nọ mmeli gị hisi m thank you I will take it. But I'm not doing it for you to say thank you, because if you don't say thank you, if I'm discouraged from doing it, that means that I have been expecting this. Chineke said thank you, Israel, thank you. We need to follow the footsteps of Christ. For publicity, for people to know who I am, for people to thank me, I will be discouraged when I'm not getting those things. But remember in Matthew 25, where we learn all this humanitarian stuff, it says that from verse 31 to 40, as Jesus na mgbe ya abịa separate ya mgbe ya abịa George ụmụnwa na ya separate sheep and goat na egekwentị ọfụma na ya asị ndị na n'aka nri na ha bụ righteous people. He didn't say you are righteous because of my righteousness. We know that it's righteousness of Christ that saves us. But whosoever is doing the right thing is righteous. And to the greatest surprise, he said that those who were, I was in hospital, you visit me, I was sick, you do this. We are saying, when did we see you? Any gift or anything in enye from Holy Spirit, buchuku na guide, inara amani in a lot of people, aka obodo oyibo, amara m number ne had. It's okay now. Amara m ibe hashi. Majority, he may dress ihe na agwa gị. Mfu ha n'ụzọ. Maka na afọ m ka a na-enye m sign maka na ndị na-ege anyị ntị si kedu ebe anyị ga-achọta gị kedu ụdị ndị na-enyela aka otu ikwulu ndị na-eje obodo oyibo ndị chele ije obodo oyibo etu anọ kịta ọ bụrụ na m enweghị visa ma ọ na njọsụ ka na-alụ ya na nlọ nọkwa ifulu etu obodo a si aga kịta na ọ ya bụkwa obodo oyibo ga-awa ọka otu ikwulu kịta ọ m bịakwute gị ka enweghị ebe m ga-eje luluo wee si oke ka m bịakwute Ogemek na ha ga-enyelu m aka metọpịa ụmụ nwaanyị difa nwụrụ ndị ajadu ndị na-enwe nne na nna mama fa na papa fa n'ọzọ enwezi onye na-ajụ ha kedu ka unu si wee nọdụ kedu ndị Ogemek na-enyela aka. Thank you so much. I like ma ejuru ndị anyị na-efocus inyela aka bụ widows, widowers and orphans. Mana Chineke sị anyị tinyezie ndị bụ ndị a na-akpọ disadvantaged or less privileged youths. Is a need for the country and especially in the Igbo. Enwere young girls na-akwụ n'ezi today. Ọ bụrụ na ha chọrọ ikwu n'ezi. Mana majority of them ejuo ha sị nọ inyele family ha aka. Majority of them has now become lazy. Inyegodu ha ọrụ. Echeke ego na ya enweta night iso nwoke. Ọ bara n'ụlọ. Ọ bara ụlọ ihe nna agwa. So ihe anyị na-achọ ịkụzi ndị mmadụ bụ na ndị na-edughị eje enye gị ego ihe enweta nwa ego etu ahụ ha si enye gị. So we empower young people do committed, but you will pass through our volunteer services so that we know you. We will provide skill acquisition. And I feel need serious. Oboro ije mepele mmadụ shop ebe a na-eme fashion ma ebe a na-eshi nri echi ọkpọchie nsolu nwoke jebe. Ọ nara work. So nke obodo ibi na-ekwu yes, agba m break ya maka Chineke semo n'ihi na ihe mbubu n'obi na ndubuche ndị mmadụ obodo oyibo ka ha nyere ndị be ha aka. A lot of people a na-adị ekene nne ha ma afọ dị inye akwam ihe ndị anya. Onye ka Chineke si na asị m gị mee ihe mana ijezi wele akụkọ na uche gị mebie. Onye hụrụ, you can't be more merciful than God. Many of them can't even pick my call today. Mara akọnwa akọ nke ahụ. Na otu isi eme ife charity na ama m na ị ga-enwego one or two bad experiences. One or two bụ na obere. Egodu na anyị sọ maka na ama m na ọ dịrị izi handle mmadụ ịmana ka isi eche onye ọzọ na ihe ọ na-eche dị iche. Kedu experiences? One of the experiences m nwere and also ndụkwa careful with ihe charity bụ mgbe m chọrọ ebido m n'ihe niile ya abụ free ma ego moto ka m go buses eje na-ebute ndị ogbenye nya yara dati tanko bi bịakwa n'ọrụ enyeghị nri nwere ihe ihe etinye etu nsi emebe ihe mana from ihe a na-eme mgbe ndụpụrụ mmadụ obodo oyibo nsị anyị mụ na emere agreement akwụrụ m gị ụgwọ masters iji bịa ihe asọrọ ngụ kwụọ the interest kwụọ that capital eji kpọta gị ọsọ m na yara akwụ ya na m chọọ m mebie akwụkwọ ya nya nawala onwe I've got nothing to lose. That's what the person now I'm going to go ticket.
gịnwa kwụrụ ụgwọ tuberculosis test, gịnwa rentịrị m ụlọ, gịnwa chọtara m tenko bụ adreesị so kedu onye ga-elu. O si I have nothing to lose. Ụfọdụ ya asị na ọ kara mma na nọ na Naịjirịa mgbe isi ya naba ọsọ ụwa na ya ana isi ọ kaghị mma na ịnọ na Naịjirịa nke ụwa niile na-achọ ịrapụ. So nke a bụ obele people ịkpọjere obodo obi want you to even die. Ana m agwa gị eziokwu ka ha hapụ ịkwụgo onwe ụgwọ gị na ha ịkwụgo ụgwọ. Ebe m na-alụ ọrụ m na-akpọpụkwa ndị mmadụ ọkwa somebody ji eje si ha na a na-akpọpụta ndị a na ha ji Ogemek na ha rụọkwala Ogemek ọrụ na ha ji Ogemek onye na-akọkwa nke yuzukwele that experience wee nọrọ ebe ọ nọ today. But ka nya ndị be anyị na-afụ ọkwa ndị Igbo ndị ha na ha shi na the same place ọ bụkwa nọ ndị ọzọ nọ ndị Igbo ka ịrafụ inweta ihe ha na-enweta even ndị mba ọzọ na ihe niile a na-eme n'obodo oyibo a na-enwe nsogbu na ịhụ ndị UK na-ama ihe n'ebo ndị be anyị onye nke mere ojegwa ha na-ekwe ihe a na-eme. So nke a mba experience. So mgbe bịazasị ndị ogbenye anyị na-enyere aka anyị enwere limit to who we help. Okay. We help people who really need help. That's what Ogemek stands for. And aka anyị na-enyere mmadụ ha na-akpọ ya bụ Agape empowerment. Agape means unconditional. Anyị nwere condition we attached to it. Maka na onye ka m chọrọ isi gị maka na ihe ịkọwagolu maka ịma na mgbe anyị bidoro nkata anụnwa ibu ụzọ kọwata na Chineke bụ the reason iji eme ife ị na-eme. Ka anyị na-akọ akụkọ a na-aga ọ na-aganye m ka a ga-asị na ewepụkwana Chukwu ihe ekwe na-eme ife ahụ maka na ọ dị ka ọlụ Chineke ka ị na-alụ maka na mụnwa na-ekwu na na-akpata oyi na agwụ m ọ bụrụ na ọ bụrụ uche mmadụ ọ dị ka ihe ị na-akọwata ọ dị impossible ya ka m ji na-asị na ọ ga-abụkwa na maka Chineke ka ị ka ji na-eme ihe ị na-eme. Maka Chineke nwamba maka myself akwụkwọ nsọ si na Acts of Apostles 20 verse 35 na ngozi anyị na-enweta ngozi karịa ịnala mmadụ da na inye mmadụ na ịchọ. I have experienced it. O nwere gị inye inyere m today ka m gwa gị eziokwu amara m ihe mmadụ ya enye m today to move me eziokwu ka m na-agwa gị even isigodo m bụrụ prime minister UK I will not take it. Isi m bụ president or governor of Awka ma ọ bụ Anambra ma ọ bụ I will not take it. I don't need those things. Na enwe ife ka esi wee megide ndị mmadụ wee si na Dr. Chukwuemeka na ọ na-emekwa ọfụma ma ọkwa ezigbo mmadụ na inyekwuye gọvanọ ị na-ekwu na inweta ụdị. Ana m agwa gị na even a politician nye anyị ego ọ ya agwa anyị ebe ego anyị si bịa yara ewere gasị ụlọ ọrụ nye anyị enye na anyị. We are an organic foundation. God himself founded it. God will sustain it. We have means we are planning to raise funds because ihe a na-emekwa na abụrụ ihe ọjọọ si ebido 2010 ka m bido ụwa ọnụba ndị mba ụwa na foreign aid we cease as if I knew it would be happening this year. Ọ dị na my thesis. Edere m ya na thesis ọ dị there. Since 2010 ka m na-agwa ha na ihe anyị na-eme bụ the way forward for we Africans and developing countries that we need to empower ourselves. This foreign aid ịhụrụ a na-enye ihe dị n'ime ihe m find na my thesis dị egwu. They give you with one hand and they are looking for something else. God does not do it. That's why I'm saying. O nwere na-achị inyere gị aka. Ndị developed country adọrọ nzuzu. Imere ihe a na-eme of their policy or ime ihe etu a si eme ihe ha kwụsị inye gị. So I can now when I follow that example as an individual, the example of giving and doing humanitarian work comes from widowites. Enugu story of widowites. Yes, I have. God does not listen. If you are helping people on in a charity based on them, and I can't make me na nwele ego ka ngwa gezoku. As mo na ndị mmadụ na-ebi ego je lụọ ụlọ ma go moto. Why can't we borrow money and help the poor? And pay it the same way we pay as if we build our houses. Nnekwuta atụmatụ ka unu na-atụ ife a kedu ka mmadụ ga-esi chọta Ogemek mmadụ chọọ inwe access ma mmadụ reach unu ma filie na unu ya enye nwuli aka kedu ka onye a ga-esi bịakwute unu? Yes, I know na social media, I know online. Okay. Our head office dị n'Enugu, number 60, house 60. Co-City Garden Estate, n'azụ CBN. Ebe a nke anyị bụ head office anyị na-eme exist since 2021. Mana because na amụ m na Nsukka, wee sị na achọrọ m ọnọ steeti ebe a nọ ihe nji butete the head office. Mana our biggest center bụ n'Awka ka ọ nọ. Ebe a bụ ụlọ m lụrụ alụ
Ọka nke a times 4. Anyị eji mee the big because ebe m shi. Asị na ama mma n'ụlọ. Mana head office anyị ji eme ọnụ bụ na ebe ka ọ. Anyị nwere office na London, na UK. Anyị na-achọ ibido office na Sierra Leone is ongoing. By tomorrow we registered. We want to start in Zimbabwe. Already people, because of our idea, people want to follow the footprint. We are like a foundation without border. You cannot have, we have been existing without a structure. Only find a nanya Ogemek game maybe before this year, if it can maybe in December. We find a nanya, we find all the every day. This we are also trying now to access another correctional center, another access to medical checks and help. Chineke has given us access. This month alone, we have 3 days we have given towards the end of the month to be able to go and support those who are in need in this correctional center. Yes. Or Sunday in Enugu out of town. Yes, we are starting from Enugu. Okay. We will go around. Like what I'm saying, that even our work is starting in Sierra Leone. We give people example how to do humanitarian work. You can become an Ogemek without having a structure. Yes. We started Matthew 25 has no structure. You are Ogemek. What we are teaching people is how to support, how to provide support unconditional. What we are doing comes on daily basis. Then we get to like email on Friday, that charity day. One of the things I actually email now, and I remember before, but those old people and less privileged or disadvantaged people or vulnerable people who are in their home, we want to go to their home and give them regular medical checks and offer medication that we are allowed to offer. That is within years that we can provide for them. Okay, if there are things that we want the world to also help to support them, we cannot do it alone. That's number one. Secondly, Chineke gozla gozi in terms of wealth. I want to, from them, teach the world udi ha na-eme na developed country. Ha mara Chineke mana ha na-eme ihe Chineke so. Onye na-eme birthday nwele ego. Why are you taking gift from poor people? Na ewetele gift on birthday. Iwekwele eti na I need it. So do like the way they do in developed country. I nominate him Ogemek Charity Foundation or any foundation of your choice. See, because onye chọrọ ime na ifo m n'anya na ịchọ inye m onyinye na birthday. Will you enye this charity? In will enough. Can he ne will that penny tinye na millions in will on what a board gauge? I can say na ihe na enye mo biangu nje mere na abro so Chukwu. I'm happy today because I'm agwagezo icho imebe ihe Chineke gwaga. Okwe hu BPN one as na enwe order. Chineke is now there are more blessed to give than to receive. But what we don't believe in those things. What we believe in, there is more blessing in receiving than giving. No mgbe nyere mo bia adom. Ọchịchọ bụ imagono nyem ka ịnọ na na ba anyị inekwa n'anya ka obodo si wee dị sometimes. Ọ dị ka ihe ha ata mmadụ mana anyị na-ekene Chineke maka ndị dị ka gị maka na ọ bụ unu na-anọ ifu no ụwa ga na-agbacha ụfọdụ n'ime anyị ahụ. Ihe nchọrọ ịjụgụ bụ ụzọ ajụjụ na-abụ before hapụ gị ka ijebe n'ụtụtụ ka anyị nọ ụbọchị ka na-ebido. Nke izizi wee bụrụ kedu ka isi enweta sponsors ka ịdị interested in sponsors ị ga-like inwe sponsors and also government ị ga-like ka government tinyekwa aka n'ife ị na-eme gwa anyị. Yes, at the moment Ngozi Chineke nye m ka nje emi. And like I said, in some extent I'm borrowing to be able to do it. Some of the money borrow iji kwụrụ ndị mmadụ ụgwọ akwụkwọ n'obodo oyibo ka nsogbu ndị ogbenye ya aka may appreciate ihe Chukwu mere ha da ndị na-akwụrụ ụgwọ ka m wele ga m bitere ha wee mee ihe. Abatara m ibido this head office here. Mana Chineke sị m it's time to do it. Don't do it the other way around. Ndị niile na-enyere aka ka ha nyere aka for sponsor or donation. They don't even pay what you have spent. How much more remembering poor? They don't even remember their mother and their father. How would they remember the poor? Onye ọbụla chọrọ inwe ego nwee nke. So
Yes, we are collaborating. There are collaborators coming. Okay. People every day. That's why God said, "This is my work." Okay. We have also asked people for donor. You go to our website. You do. And more importantly, even if you don't want to support us, na village, you know, we widows and orphans, because I need scholarship to orphans, but orphans say we will empower your father to help you. In when we will empower, that's why we have that empowerment. We will support you, provide skill acquisition, or if you want to go to school, we give you scholarship. Obun in a birthday, mom in a memorial service, your mom, when he celebrate money, chole no I mean everything. We ask you 5% of your budget can go to the needy. We will help you. You don't need to do that. The most focus is to support the needy. And this thing is to everybody. You don't need to be a millionaire or a billionaire to do this. In Chime birthday, like I'm in a studio there now, you come, you make a photo shoot, everything, donate anything you will. Instead of you, like I will I will scale acquisition catering department academy. We can cook for anybody in a celebration. We charge you at a lower road. I will we don't need those money. We don't need it. We just want to raise something because I actually him chopped an obodo he made promotion now. Send the money donate take you make charity. Already ready for it. I say near you and I need an atuashi. And you need really how to do that. So the point I'm saying is this. There's a lot of things we are doing. We are collaborating with other foundations. Government, what the most important thing we want to do with the government will program, HANA empowerment program. Manomi Hanine, Ijubage for publicity. And what empowerment. You cannot empower somebody with Egonye Sajeme. Onya hire use. We are working with banks. When we want to empower you, we first establish digital. You need a shop today to be a fashionist. You can sew something and sell it online. We have a platform to do that. So once you have that, we will help you and establish that shop. Okay. But you will, and you shop, you got a customer and can't waste. Or be able to tell a customer. So not only that, we are going into farming as well. We are working with some partners now too. Our empowerment program is what you want to do to empower yourself. We will support you as Ogemek Charity Foundation to be able to do that. But more importantly, we will see the commitment, we will see the desire, we will see the passion. Before you invest. Before we invest. I hear you. That's what we do. All right, sir, doctor. Thank you so much. The last question, no tutu awebulu. Ebe ki fulo Ogemek in the next 5 years. These few years and few months, I would say we have started just less than 3 months. Okay. It's even going beyond our border. It's going outside Nigeria. The main goal is to see it in Africa, everywhere in Africa, and then also in developing countries. Okay. Because the main goal is for us to stop begging, or for us to stop depending on foreign aids. Because these foreign aids clearly is destroying our society. Interviews na hanare emi henda achele no na hana agwa ihe age na ego ha ka ha need. This money they give to them sometimes don't go to the needy ones. Of course. So del hana akwa del ha report enya ha eje go. They don't go to the grassroots. No. Boshumak Boshaya Basaka from the Mara, Chili shoot in your mother. About a cherry shoe, Hana, Buffalo, and shoe. So, me and in a name, Chileka draw happy. I choke a Chineke, only the Tayan and also in a me, because we believe in an Act of Apostles, chapter 20, verse 35. There are more blessings. Here, Paul, Jesus, the word of our Lord Jesus Christ. You hold Johnny Akuno, Gozi, Carilonian, than onye na ana kedi haini ne na ana mandi nwele ego juo nwe gida question. Thank you so much, Dr. Frederick Chukwuemeka Ilebune. Thank you for coming to Voice of the East. Bambo anyị ga-etinye all the details of Ogemek, my website, my phone number. Otu niile ị ga-esi wee reach Ogemek Charity Foundation ka ha kpọdebe gị nso to Chukwu nyekwalụnụ gị aka ka i wee achieve the best that you can achieve as a person. Thank you, Doc, for coming. Thank you. We appreciate it. Ụbọchị gị ga-alụ gị ọfụma, afa m bụ Nneọma ka emesịa.